If you don't see Igbo man, no one negi bocha. Bocha poso neba fulelele. Lacha poso neba futileti. Obodo silike na ndi Igbo gabane. Abanye bafu ebulike wepota. Ugochukwu nyela nyinya nwaka eji agano. Iyoko, iyoko. So here they go we are. ÜMÜIKEAGWU maybe sechala. I will take a time after revelation and reflect. Maybe another reflection over ÜMÜIKEAGWU maybe. I discovered and I concluded now. Or they maybe send there and go here now every man every miracle. Always look na. Or they only mezin all. Mana alumni na nwunye menenyi mana church everywhere. Ọ dị nga na-enweghị ha nghọtahie. Disagreement a na-enwekwa many times wụ a na-enwe ya to be able to agree at the end of the day. Or we disagree and we continue to disagree till eternity. No. Disagree to agree. Biko onye ọbụla here nkịta okwu n'ụka ya. Tina, in the spirit of this Christmas, I know. Our family na church no season. I have fallen an advent by the Christmas. In the spirit of Christmas and in the calendar of the church, give una readings. Came back readings from Christmas. In the readings on Sundays, we talked about the Old Testament reading, the prophet Isaiah. One of the major reasons lessons or readings ago. Isaiah na-egwa maka onye anyị mege emume ncheta ọmụmụ ya. Otu n'ime aha Isaiah kwuru n'amụma centuries before amụọ ya wụ na otu aha a ga-akpọ ya the Prince of Peace. Onye isi udo. Isaiah nyere several names. Which one of them onye isi udo? Nke onye celebrate ga Christmas na-aga church ma ọ bụghị onye udo. Ma ya na ikwu na ibe anaghị emekọ. Christmas ọ celebrate ga enweghị isi. Christmas ha so iji hụ na mmadụ na Chukwu nna dere na udo ọya wụ season anyị nọ n'ime ya. So in the spirit of this Christmas, onye ọbụla emejọrọ n'ụzọ ọbụla o figiri eji mejọọ ya gbanara. Ụwa anyị nọ n'ime ya bụ ụwa alama aghara. Idegharị anya gburugburu ÜMÜIKEAGWU enwere mgbe m na-anọ personally site down na-akpọ nda over ndị anyị bịakwutere n'ụwa anyị bịakwutere n'ụwa na ÜMÜIKEAGWU a lanalani. You cannot number them. Ị gaghị agụtali ha. Then ama m otu onye ka ọzọ dị ndụ ga-aga iji na-echesi ya ga-aga ịnọrọ ebe a ụwa onye ọbụla chebute echiche aha ọ maghị ihe. Otu anyị nọ nga abụọ bifo ọ ga-alawa nga taa echiche gị kwesịrị ịgbatasị eji anwụ echekwenye ma a na-anwụ ihe aha onye onye ma nobody knows. Therefore ọrụ dịrị mmadụ kachasị mkpa na ndụ ahụ mmadụ mana ka ọ ga-eme nke ibe ya nọ sị ya mee ya na ikwe ka ikwu na ibe dị n'udo. Ọ dị mma ọchị mma ịzọkọ ihe ya ga-awara ntị erikọ ọjị ya tara nga abụ onye nwere ike ịna ọjị nga abụ ọ gaghị kpa n'ihi enwere otu onye ma abụọ ọzọ manga onye ga-ama ma onye ahụ aka ya ma o metụta n'ọjị ya ya ete ya ya ejisi ike n'anya na nga abụ ọ gaghị akpa ya afọ nga ya ebe it's a problem, a big one, a big problem. So biko ka anyị mee embrace peace. Peace ahụ bụ na enwere ihe ndị na-eji akpata ya. One, motu ndị achịga anyị kwuo anọ ka anyị nye ha sọpọtụ niile ha niile n'aka anyị. Ka anyị na-eribisi ha ụkwụ. Ka anyị na-agba ha mgba aka agba ha mgba okpuru. Ndị anyị ha bụ ahụ mgbe ÜMÜIKEAGWU agbara ha. O nwere ndị ka nọ n'ụlọ. Why are they not here? O dịghị onye ma. Ọ chakwa adịghị n'otu a. Na-enweghị udo a na ịhụnanya. We suppose not to be so. So biko ndị chịgakwana anyị bụrụ n'uche na ọchịchị awụ ihe nsọ ahụ arịrị iri arịrị
dị n'ime ya. Mkparị aga na-akpọ unu ahụ ọjọọ, aga na-akọtasị unu. But to the best of my knowledge, ezigbo ndị na-achị achị ma na church everywhere. Okay, ha na-eji efu. We are not like have forgotten the civil government window ship. They want to tie the car. If you know about this, one na church, man, na church, ke ha na-eji efu. Mgbe oge ekwesịkwara enwekwa ike ha nwekwara ike iri de ka mmadụ ọbụla ghara imere ha anya ukwu na ya. Enwenara mmadụ efutere n'ime ya ka ọ gịnị. So ya awụrụ ya ụmụnna. Onye dere abụ ọma wụ David. Ibu ndị ọwụ naanị ya dere abụ ọma. So Psalm 133 ọ si lee ka o si dị mma. One of my favorite psalms when I'm talking about peace and unity. Lee ka o si dị mma, ka o si dịkwa ụtọ nke ukwuu, bụ mbikọ nke ọ bụla ibikọ n'otu. Ka ịgụrụ ya na-agbada ka ahụ na-asị Chineke kwere nkwa ndụ ogologo n'etiti ndị na-ebikọ na otu na Psalm 133. Otu n'ime okwu ọzọ Jizọs anyị mere emume ọmụmụ ya ọgbọkwara bifo lawa awụ ndị na-eso ụzọ ya, ndị apọstọs ya, ụmụazụ ya wụ udo nke m ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. On Sunday basis, every time anyị nọ na mass, tutu ekwu okwu ekele nke udo, anyị na-akpọ the kiss of peace. A ga-ekwurere ya onye nwanyị Jizọs Kraịst ekwere ndị apọstọl gị udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Unfortunately, ọtụtụ ndị gara chọọchị na-anụ ya emechaa ha na-okwu ahụ chịrị ya chibi ime ọhịa ghọrọ ọgbaghara. For what reason? Achọrọ m ịjụ ajụjụ and then need a genuine answer. Mmadụ onye ebe a ga-agwa anyị disadvantage dị na ndị n'udo, olee disadvantage dị n'ime ya? Mmadụ na ibe ya ịdị n'udo na-erikọta, olee mkpọmahịa dị n'ime ya? Who can tell us? Mmadụ na ibe ya ịrikọta dị n'udo, genuinely and sincerely, olee mkpọmahịa na-esi n'ime ya? Praise the Lord. Ajụjụ ọ jụrụ sị ịdị n'udo olee ekpomahịa dị ya? Ọ dịghị ekpomahịa ọbụla dị ya. Ihe dị ya n'iwu uru na ọganihu na obi ụtọ.